I'm sorry for my masculine voice. Problem? I've been Somali, I can't see you now. Ave, Ave, Ave Maria. Ave, Ave, Ave Maria. Ave, Ave, Ave Maria. Hey! Arụ emena anyị. Onye ka ya akọrọ? Enwe onye a ga-akọrọ. Anyị akọrọ Okeke, anyị akọrọ Okafọ. Ife nwoke na-afụ n'ụwa erika. Ọ na-afụgoro Mr. Ibu. One of the best actor enwere. Living. Even in n'ọnwụ self, he is supposed to be the best actor in terms of comedy. Mr. Ibu nwere natural talent. Talent nke abụ nke ego. Talent nke abụ nke hard work. Ọ dị n'ime. Comedy, acting dị n'ime. Ahụ ya bụ the acting a na-ekwu okwu ya. Mr. Ibu was born acting and don't make a name for himself in terms of acting. So I want to say my own condolence message to the family. Because I'm sorry for my masculine Mr. Ibu is our legend and he need to be celebrated. My heart goes to the family. Mr. Ibu is one of the best actors you can ever work with in life. Because oto minutes chọ ya ọ ga-eji ya back to back. Enweghị ya asịrị ya. Mr. Ibu is our legend. Rest in peace, Mr. Ibu. I'm sorry for my masculine You will live forever. voice. Problem? You will live forever.